is your boy DJ S Shine Best International. Igbo mụlụ mekene mụrụ kedu n'ebe anyị si bịa ndị Julia enwego ajụba ọzọ nụ ejego mebe m ga-eje ajụgo m ife m ga-ajụ mana ajụjụ asịla ike ọzịza Igbo etu ọ bụ na osidi na nwanne ka Igbo nwanne a na-ama aka ebe onye Igbo nọ na nwanne ka Igbo nwanne a na-ama aka achọba ndị na-azụ afịa anyị bụ ndị Igbo na onyinye Chukwu nyere anyị n'aka ịbịazịa n'ụlọ oyibo anyị na ya ngozi Chukwu nyere anyị bika ịbịazịa nọ n'ịmụ akwụkwọ chagala anyị bụ ndị Igbo na-agba akwụkwọ enenesia na ezamụ na Naịjirịa onye ga-agbafe ese ga-abụ onye Igbo anyị kedu ife ọzọ anyị na-achọ sọsọ ofu ife ka anyị bụ n'ụwa anyị n'anya Igbo na olu ego na-elu na asemọkụ anyị bụ n'ụwa anyị n'anya anyị bụ n'ụwa anyị n'anya olu ego na-elu n'ụmụnne anyị bụ n'ụwa anyị n'anya anyị bụ n'ụwa anyị n'anya anyị bụ n'ụwa anyị n'anya agwa ịgbalụ nwa mmadụ asị m osolite na ọ ga-achọba onye mụrụ ya nụ ọ bụrụ ọkwa na-ajụ ife anyị na-akwadebe ka anyị nwere onwe anyị maka ibete mazụ ha na famarọzikwa na-etu anyị isi kwadelu ike m nwa maazị onye ọcha mụ na ndị egwu mụ na-asị m anyị akwadesigoro akwaba anyị ka anyị na-ana anyị akwadesigo ka anyị nwere onwe anyị mana ofu ife ka na yọ anyị na-akwadekwa ka ife n'onwe anyị n'anya onye bụ ọkpụrụ onye jebele ije oluzi ụlọ ikuku nnụnụ olugonu ka anyị ga-anata anya nwago anya ama mbọ abụọ ya forever inugonu ebe ụlọ onye Igbo ebe ọ bụ na ị nọ kwadebe n'oge lugokwanụ ịnọ n'obodo oyibo oge lugokwa ka anyị nwere onwe anyị mana ofu ife ka nna ya Igbo siri ike elu ka anyị bụ onwe anyị n'anya ịma na olu ego na-elu na asemọkụ anyị bụ n'onwe anyị n'anya onwe anyị n'anya ịma na olu ego na-elu na asemọkụ anyị bụ n'onwe anyị n'anya ịma na ọga anyị bụ n'onwe anyị n'anya anyị bụ n'onwe anyị n'anya Chọnụ Biafra ụfọdụ anọdụzi asị na fa bụ ndị Aba akwa anyị na chọnụ Biafra ụfọdụ asịzịa na fa bụ ofotu ebe anyị na chọnụ Biafra ụfọdụ ekunitesa na fa bụ ndị otu ọmakasị ụmụnne m ka na-ajụ anyị wee otu anyị ga-enweta ife anyị na-achọ ọnụ ka anyị fụ n'onwe anyị n'anya anyị bụ ofu anyị achọrọ nkewa anụ obodo abụ na ịbatalụ ma ịfụrụ onye Igbo ụlọ ibu gị gba anaba ọsọ ebubo ebe ọ bụ na ije n'ụwa anyị bụ ndị Igbo na ya anyị na-agbasi mbọ ike mana ofu ife aka na ya ụmụ Igbo niile asị m ka ịfụ n'ụwa anyị n'anya ngwa na olu ego na-elu na asị m ka ịfụ n'ụwa anyị n'anya ụmụ Igbo gogo ngwa na olu ego na-elu na asị m ngwa na olu ego na-elu na asị m igiribizanyị
na-agbasi mbọ ka ikwu n'ofu ụfọdụ nọ n'obodo oyibo ụfọdụ nọ n'ụlọ na-agbasi mbọ ike ezigbo ife ọbụla ị na-eme ka anyị wee kwụlụ asị gị jisie ike anyị nwa na-eti egwu anyị ga-ejikwa egwu a wesị unu jisi ike n'ọlụ a Olise bi n'igwe ga-etinye aka ka ọ gazie ọta ka ọ dị njọ emesịa ka dị mma n'ụwa Chineke ekwetago n'unu bacha aka nji si onye kwelụ n'ụwa chi ya ekweta n'unu nwa Chineke ekwetago na nke Bentemasụ asị m na ọ gazigo kpọrọ ndị Katọlik gbara anyị onye jisie ike n'oluzi a na-eze ugwu onye chekata ya lụ eziokwu nwanne enye elụzi anyị aka ike agụkwa n'ụlọ ma nchalụ ndị na-agbasi mbọ ka enwere onwe anyị na nnukwu nwata malive chere ya n'iru eziokwu n'ụlọ ga-agbasi ibe mbọ ike Chukwu oke ga-abịa emekwe nata ka ebele eme anyị na nnukwu mana ofu ife ka nna ya ụmụ Igbo siri ike ka anyị bụ ụlọ anyị n'anya ebe ọ bụ na ị nọ ana m ayọzi asị m ka ịbụ n'ụwa anyị n'anya Igbo na olu ego na-elu na asị m ka ịbụ n'ụwa anyị n'anya n'ụwa anyị n'anya ịbụ n'ụwa anyị n'anya olu ego na-elu na asị m Igbo siri ike ezi anụmụ ntị ka olụla ihe ọmụrụ anyị nweta ife anyị na-achọ ekebekwa ka ulu onye ọbụla na nnukwu enye onye iru enye onye azụ ya bụ na ife ga-adị mmanụ eze mgbagwalụmụ nwa Mesaya nọ na-enye ndị aba enye ndị aba udogwu nwa Mesaya eze mgba n'oke nnụnụ mekeneke na oyibo kedu ife eze mgbagwala anyị enye ndị aba enye ndị aba enye ndị aba enye ndị aba eze mgba na ọgbalụmụ ejije kere enye ndị aba enye ndị aba onye nweta ife anyị na-achọ nụ enye ndị aba enye ndị aba eze mgbagwala anya sị m enye ndị aba enye ndị aba oyi ego na-ejebe na anyị ọba udobi kuba na obi na-awụ iyi egwu ọkpata ozuwa ọra n'unu mekeneke n'ọya bụ ọgbọle ya nke ọgaranya nwere obi sale ọ ga ị na-emela ụmụ ụwa na Chukwu na-afụ ya n'anya ọgbọle ya nke ọkpata ozuwa ọra nụ n'ala Igbo niile Chukwuemeka Ọfọdịlị High Chief Samuel Nwokem odogwu onye mgbaga na dike ọbịa fụlụ agụ na-akwa nnekwu ọbịa omeka ọsị a bụ nwa ọtọọra mkpa anyị bụ n'ụwa anyị n'anya kenelu ụmụ ụlọ ụlọ Cynthia Ọfọdịlị ute balị dị ọkpalịta ọzọkwa adasi nkwele ezo n'aka wee bịa nnukwu ada na ọgadị nwunye ọfịa fụlụ ego High Chief nọọsụ egwusi ugoyi kalịla kalị ụdala naanị uke owe n'ite akụ odogwu n'ide mmiri Chairman CEO Mandala Conference Services onyewanwụ aka na-agba ibu na-aba anyị ọ dịsa efu ụdala ndị uke niile onye ejiji Chief Daniel Nwigwe ezi anyị mụ anyị ego na anyị oduma na Igbo na gị Bentemasụwa nke bụzi kenga ndị oduma na Enugu ọjịji egbu na egbu na egbu na anyị ego ikenga na eke na mamihe onye ọma ụlọ ego na-elu na azịmụra ụmụ Igbo nugwu Igbo sili ga eke na egburu
bụ na nwanyị n'anya ụlọ ka ọ na-elu na asị anyị bụ na nwanyị n'anya chimloso nwa akụkwe onye mma n'ezi owelodu na kipete mazụ ha ịbụzi ọchịọra niile n'ohu President General G20 Fresh Club odogwu onye mma n'ezi owele odogwu ị ga-adịrụ Satan God agodi I chief ibe ezigbo nwanne m onye chi mala obodo ya omeka ọ dị mma oyi mụnụ lowere zụka ala nụ odogwu Tanji International eruka ezi nwanne m na ị ga-adịnụ ọgbaka m omeka ọ dị mma odogwu Zachibike chi na-akwe onye ọma kenta ka ezigbo ọkwụ aka m akụlo nọdụ ezi so mụ na ndị egwu mụ na anyị jelobe o jide anya mmadụ ife ga-ele n'ụwa anya sị m onye akọkwa na agịgị ọgwa aka m kenjaik akụlo nọ ibolu nna ya eze ọbụ n'anya nọ ka m okele ambasadọ ndị chi ya na m nwe ụzọ efo anya vụlụ ugo n'okodo I chief may your days be long CEO Kefa Technology na-ekene mi chukwu jegwu nwoke yenu ezi ahịa mụ ụwa bụ jonjolo okoro dike dị ala ma nnukwu kọmanda na ị ga-adịla anyị onye ga-adịla mmanụ jonjolo ka ifi ga-ele n'ụwa kọkwanaghị ọfọ ezi owele ka m na-eje kedu igwe omenyele nwoke m Honorable Sabudo James yo ibezi maka n'onume ekene gị n'oyim CEO Exotic Hotels onye ga-adịle mma kenela ụmụ ndị ọha emụnụ House of Exotic anyị dị na mma Chidi Chikelue obi adada ekene mi ezi awele ka isi eje gị na chi ọrụra niile na-ekene mi National President House of Exotic na onume ekene mi oyim obi adada ekene lụmi nnekwute odogwu n'ịgadị ụmụ Igbo siri ike anyị ji sizie ike ka anyị bụ n'ụwa anyị n'anya Igbo na olu ego ọ na-elu na asebo olu ego ọ na-elu na asebo Igbo siri ike ekene mụrụ mmadụ ga ebu n'ụwa anyị n'anya Igbo soribe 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 ele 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 lotenu nwanne m mba na balakụ onye ọnịchado nwanyị aka n'obene gbagbosi n'ogboli na ịbụ Nwachukwu nwama ọ na ị ga-adị Nwachukwu Okechukwu na ọ ga-adịle gị isi nke nenu nwoke wijezie Wisdom Chinoso onyema na South Korea n'onume ekene Atiku na-eshi odogwu ekene mi onye aka na-agwụ ebe CEO We Africans Global Services Erika Ikechukwu Ozuome si no Brown Nation Tiger nwoke ike Azaman odogwu nnukwu odogwu na Igbo High Star Chinenye nwobu nna dele nwa n'Igbo n'Igade
Igbo n'onu mekene gị nụ ọgọ ị na-emelụ m nwanne m ojuru m afọ onye m ike chukwu nwegbe osingo na Holland ọkwa ka mụ na ni aba odogwu osingo ala nsọ Chief Antonio bụ eji ọfọ agidi gbagolo singo na-ekene ọgaranya ikwu n'eziokwu ikwuru na chukwu ga-agọzi ya onye ka ọba na anị uke ọkwa aka m nwa ji evi wee na maka daalụ igwe na imesịrị ka nwanne se ihe na anị uke n'ide mmiri na ka ibete mazụ ha ibe odogwu ọfabago gị aka ga-aba n'iru ka nwoke nọghị mụlụ injinia Ikechukwu nwe ife eji ekwu ebube chukwu ụzọ na batete mụ na ya dị na mma oje weta n'ide mmiri North and South eziokwu na ichile echi oje weta onume ekele gị Chukwu Emeka nze ego ị na-emezikwa ọbala ọrụ anụ aja na ụdị agụ lere dibịa ka iji kalịsị ka ndị ekwu ebe a na-eli akụ na-abatanụ Emmanuel Ozeme na anyị na-eme ọfụmanụ CEO Villa Point Hotel Agụleri ọhịa ebulu Olibe Chukwu ofele n'anya Villa Point mmanwụ nwoke na-eme Chief Ifeanyi Nwudeze Okenwa n'ụkwụlụ abụọ Babando ndị ụkwụlụ ekene lome udogwu ejeje mbanụ n'ụkwụlụ abụọ Kamu kene no maiti Odado Mwenye nteja abụọ Ogodado lesi Mbaya diria Nekene me But love me walk on kwa Obele nwa Mapawa ye de SS Enugu Emana odado no Odado Mighty no odado no Odado Ogo no odado Mighty no odado Asem odado Odado Chukwu Asudo Onyocha ni chida ni so na ndị lotelu Ogo dịka ọ ga-adịlụ Ịgbọlụ onye wego si m olibe ife Donald nwa ọgụde Ayola n'ike nga na ọ ga-adịle gị mma Zadok Ezi anyị mụ na abanụ Ọkụchukwu mụ nele ọ ga-adịle gị mma CEO Wafọ Farms na Mexico nwokem CEO Ọkụ Global Resources ọkụ Nọngị bụ Okechukwu nwafọ ya mụ Ọkụ na-abọ nwokem alụ Onye m Jerry nwanna lue Ọbalị mụ ozi Igbo ndụ nwokem Aja na ịgba akwụ Omeka nne ya ị na-emezikwa ọbala ọrụrụ aka njọ Oye mụ prisi anyị ege Nwadumukwe ekene me Ugwu dịla onye kwulie Onye rika nne n'ide atọ nwoke m Kenelu m osodi Onye rika nne onye ege nwoke m Kamoke nọghị mụ Igwe ngoli nwanteje abụọ Ezi anyị mụ na na nteje Igwe ngoli ị na-egoli gwa ka m na-ajụ ebe Igbo bụ Igbo na-ekele lụbụ ụmụ Igbo siri ike ka anyị bụ ụlọ nwaanyị n'anya ka anyị bụ ụlọ nwaanyị n'anya Igbo siri ike na onume ekele ọnụ na nnukwu anyị je abụghọ nwanne anyị je abụghọ nwanne ọzọ anyị je abụghọ nwanne anyị je abụghọ ofufe ọzọ Unamakwana n'Igbo fuo Unamakwana n'Igbo fuo Unamakwana n'Igbo fuo Na mmiri gbara ọgụ na wa ọgbara
Onwele benanye nwanne o ana m enyeba mụ n'ezi ọhịa mụ maka na ọbọsị ike nwanne ezi ọhịa onye nye gọvanọ abụli o ogwe yo ibụta ya gọvanọ abụli gọvanọ si aka m adịrị ya onye bụ n'ibe ọ bụ Deputy Director Ọhamadike Biafra
ikolobia onye gbakana ya lụ ka ọ gbalagba n'ụwa na nkịtị Nnamdi Kanu ọhamadike Biafra ụkwalụ oge n'ụwa daa ife niile nwere oge oge zugo na anyị gana Biafra bana anyị Biafra bana nsọ Biafra bụ nke anyị anyị Chukwu gwara anyị na mgba aka na-ekwuzi ị na-akpọ m onye Naijiria bụ m onye Naija gbakene m minino of Naijiria mana Biafra bụ obodo m ị na-achụzi mmanwụ nke ndị ọbụzi ndụ Biafra bụ obodo anyị ebe amụrụ anyị bụ na Biafra ebe anyị ga-anwụ bụ na Biafra nwata chọba nke ihe ọbụla ajọ nwa nwata chọba nke ihe ọbụla ajọ nwa mana mmejọ nke m n'elu ụwa nọ onye ọcha ma aba m afa n'elu ụwa nne na nna m mụrụ m n'ụwa ga-aba m afa afa m bụ onye ka Chukwu Biafra bụ obodo anyị amarọ m ife bụ Naijiria ikuku ya lisi guo kedu ife ọ ga-eme n'ibu Nnamdi Kanu ọhamadike Biafra ifi mere anyị ome n'ụwa ka njikube egwu ọlụ ịlụlụ n'ụwa juru m anya isi kpọta Igbo n'ụlọ juru m anya ekene ka njibi one n'ụwa Nnamdi Kanu ekene ka njibi one n'ụwa Nnamdi Kanu ọhamadike Biafra onye afọ iwetu ịrapụrụ oche eze nna gị wee were ndụ iwe tinye ka anyị nwere onwe anyị ife ọma n'ụwa makọ na be ife dị mma ọmakọ na be abala n'ọmụ nọ n'egwu ngwanụ ka ikele n'odogwu Nnamdi Kanu ọhamadike odogwu abụrụ ọka inebu ma ncha Nnamdi Kanu ọhamadike kịtịkpa gbara anya ọghọlụ mbuze Nnamdi Kanu ọhamadike onye afara ibegu Nnamdi Kanu ọhamadike ike agwụgo ndị iloyi Nnamdi Kanu ọhamadike ndị iloyi na-achọzi pistọl Nnamdi Kanu ọhamadike ndị iloyi na-achọzi dialọg Nnamdi Kanu ọhamadike basi na ọ bụ reconstruction Nnamdi Kanu ọhamadike mana anyị ada n'ụzi oyibo Nnamdi Kanu ọhamadike Biafra bụ obodo anyị Nnamdi Kanu ọhamadike Biafra bana anyị Nnamdi Kanu anyị ga-ana ọhamadike anyị ga-ana n'oge zugo Nnamdi Kanu ọhamadike onye nọchi ụzọ ife ọbụla owelu Nnamdi Kanu ọhamadike ife mena deputy director Nnamdi Kanu Alfonsus Uchemafọ ọhamadike n'okwu gị bụ Nnamdi Kanu ọhamadike Emeka gift oyimo Nnamdi Kanu isi ike na-emetụta ọhamadike edozi ada Biafra Nnamdi Kanu ada na ịdị ọra mma ọhamadike isi Uchenna Kanu Nnamdi Kanu ọhamadike ife dị na His Royal Highness Nnamdi Kanu ọhamadike eze Israel Kanu Nnamdi Kanu ọhamadike Nnamdi Kanu odogwu Nnamdi Kanu ọhamadike engike bụ na kpọ Nnamdi Kanu ọhamadike anya melo sọ ndị nyere ya aka Nnamdi Kanu ọhamadike ife mena His Excellency Nnamdi Kanu ọhamadike gọvanọ Fayose Nnamdi Kanu ọhamadike kedu maka Femi Kayode Nnamdi Kanu ọhamadike ndị Igbo ka na-alala ụla Nnamdi Kanu ọhamadike mana imirikiti etetego n'ụla anyị ga-ana Honorable Chidoka Nnamdi Kanu ike obosi ụkwala ọhamadike ndogwu na-ekene m Nnamdi Kanu mmadụ ga-eji aga ọhamadike egwu agbala nze tibodo Nnamdi Kanu egwu ikolobia ọhamadike ikolobia nọ n'obodo a Nnamdi Kanu ikolobia nọkwa n'obodo a ọhamadike ngwanụ n'oge egwu eluwe Nnamdi Kanu
Ọhamadike Biafra Nnamdi Kanu Ọhamadike Biafra Nnamdi Kanu Ọhamadike ike akwụgo ndị ilo yi Nnamdi Kanu Ọhamadike ike akwụgo ndị ilo yi Nnamdi Kanu Yoko ọnwa dị n'Igbo dị n'oyibo ọnwa chefadị ọgbado na-ese ndị afa oji nwata ma ọgọnwa ndị afa so na-eke mọfịa ọnwa Yoko ọnwa dị n'Igbo dị n'oyibo ọnwa chefadị ọgbado na-ese ndị afa oji nwata ma ọgọnwa ndị afa so na-eke mọfịa ọnwa na-etiri ọrịa niile ọnwa jedi ọnwa tie ibadị ọnwa tie ọnwa zapụta egwu ọnwa ebela obodo na-eme ibadị ka ọchịchịrị wee na inugo ma ajụjụ na-achọ Igbo banye kedu ibe na-eweta ife ofu n'ime ihe bụ ọnwa nke bụ ọba anyanwụ ọnwa tie ibadị ọnwa tie ọchịchịrị agbala ọsọ inugo ọnwa Yoko ọnwa dị n'Igbo dị n'oyibo ọnwa chefadị ọgbado na-ese ndị afa oji nwata ma ọgọnwa ndị afa so na-eke mọfịa wedebe anyị ndị Igbo ọdụ onye ka anyị na-ekwu ya bụ Chief Dana Doga ọnwa na-etiri ọrụ n'afọ ọnwa oge dị ọnwa kolikoli ọnwa na-etiri ọrụ niile ọ na-eburu ọrụ ndị afa nọ adụresi ndị afa niile anyị mkpụrụ obi ndị afa too oji mọde mọgọ oji vise mọgọ onye afa n'Enugu nne m ụlọ yi mụọ Dana Doga na Mozala n'obodo afa n'ụdị lokal gọọmenti n'obodo Enugu mana nna ya na-anwụrugo lee Chief Aniagolu Adoka obute na nafa ana obute na nafa obute na nafa kele ịnụ nwanyị mụta nwanyị dị mma lọlọ kalọla anyị nkatụ Adoka ogoli malụ obi dị ya dana agbamụlọ ọmụmụ n'imeke mana nne na nna mụrụ nye ofu nwa nwoke na bebe odogwu ogolo akwụkwọ ogolo praịmarị ruo sekọndịrị n'obodo Nsụka Enugu anyị bụ mgbe na-agụ akwụkwọ n'ụda boys nọ na-agba bọọlụ ọtụtụ onye bụ na-eche n'ọbụ bọọlụ ka oge jiri nri ebole ya mana akala aka si na chi ụwa onye bụ echi onye bụ ibe chi ga-abụo ya gụrụ yunivesiti n'Igboaliam o mesịrị pasị ya wee jide PLC na political sayensị n'obodo Naijiria ọnwa Yoko wado naba 1982 ọnwa wee join force ọnwa wee jebe polisi o wee bata polisi wee mebe ọfụma Naijiria kọlụ nye aka
nwere ọtụtụ sektọ na police force maka na ọ bụ onye eziokwu ọnwa dị n'Igbo dị n'oyibo ọnwa mesịrị wee baa SARS wee mebe ibe dị mma onye dịrị ọtụtụ sektọs na SARS maka gịnị ọnwa bụ onye eziokwu dị n'ụlọ ya waruo n'afọ 2011 federal gọọmenti wee gba ọnwa kwesị nye jebe bọnkiri na pipeline ọnwa wee kweli wee jebe bọnkiri na pipeline obodo kwalụnye aka ọnwa mere ọfụma mgbe o ji jesi wee nata gọọmenti nwe ebe aṅụle ka wee gbọnya ọnwa n'oge ejezi ezumike maka na ọgba n'Igbo ịnụle ya onye lụrụ ezigbo ọlụ onye lụsi ọlụ na ọ ga-anara ụgwọ ya ọnwa wee rita yazi ya ejebe obodo oyibo isi ebe afọ bute nnukwu ike wee nata obodo kwalụ onye aka weburu ego na nata Naijiria wee mepesie kọmpani obodo kweli na ọ na-eme ya bụ director managing director advocacy with oil and gas managing director advocacy supermarket managing director advocacy pure water Imwelie managing director the Grow Hotel and Suites onye Enugu ọgaranya onye ego na ọ ga-adịrị ya mma wapụla ego ni wee nabebe nne ya n'obodo afa ọ bụ na afe nwere ụzọ chacha alili wee bulu ọnwa wee nata Ọnịcha do wee buru beloda wee nabebe nne ya wee tibewe ụzọ wee site na nke dị mkpa wee ruo n'express obodo nwebe aṅụle ọ bụrụ na iru obebe na corporation gara na anabebe anabebe bụ sokwute wee nwere onye na-agbapụwu mmiri ibe ji wee mụta ọnwa wee nata Ọnịcha do wee kpọrọ kọmpani wee na-ababebe wee lụsie wee tipuo mmiri obodo gbalụba mmiri obodo nwebe aṅụli maka ọnwa nwanne be anyị ndị Igbo gene mụti e nwere ụlọ akwụkwọ a na-akpọ St. John Primary School n'obodo afọ Abebe ụmụ akwụkwọ na-agụ ebe afọ enwere oche bụlụ ọkụ kabaji na alili wee bulu ọnwa wee ganata wee gụọ oche onye n'ofu n'ofu ebe n'ofu n'ofu obodo wee kụba aka obodo mụta ezigbo nwa masị na ọ dịka anyị na-agba obodo mụta aka na ọghọli ịmalị na obodo aba agba ọsọ ibe ọmụ meri n'obodo afa nye aka ntị aba ji nwebe aṅụli ọnwa keli sekuriti outfit na bebe maka ndụ ndị bebe ofu onye furu obodo n'anya ofu onye furu obodo nye n'anya ọnwa na ibe imeri erika ibe ọma imeri n'obodo afa dịka ndị afa ji enye ekene ọtụtụ ụmụ okolobịa ka o keli visa n'ofu n'ofu ma wee jebe obodo oyibo ebole ha ọtụtụ ka o nyere ego onye bụ na chọba akalaka ya obodo gbalibe egwu obodo nwebe aṅụli ọnwa Igbo gbali egwu ọnwa titikololo mgbamkololo titikololo mgbamkololo ka ịgbali na-egwu ọnwa tinye ifeadị otigo n'obodo enu ọnwa dị n'Igbo odumoyi titikololo mgbamkololo telebe teba sie
kolunu jere ikwu nne ya wee rụọ ọrụ bụ nọ n'ikwu nne ya ndị ikwu nne ya wee gọba ọfọ ọgaranya maka ibe ọnwa na-emela obodo nya ka igwe bebe idebe akwụkwọ na nkechi ya echichi igwe bebe wee debe akwụkwọ wee dejeri IG na nkechi ọnwa echichi ọnwa bụ ofu onye nọ na polisi wee chi ọzọ IG wee gụsịa wee fụ na ọnwa na-eme ọfụma o wee sainụọ ọnwa wee nata obodo wee chie ya echichi kedu ibe tụrụ nye ọnwa ọnwa na-etiri ọnụ oji mmiri eme ọkọ mana alịrị ọnwa na-akwazi maka igwe bebe anago mmụọ alịrị ọ na-akwa ojebe ije dị mma His Royal Highness late igwe esi ọnwụ igwe mọzala anago mmụọ bye yo ijebe ije dị mma ọnwa dị n'Igbo dị n'oyibo ọnwa chefadị ọkwado na-ese ndị afa ọnwa ndị afa so na-eke mọfịa ọnwa kele ịnụ nwaanyị nụta nwaanyị dị mma ogoli nwaanyị ọma eletrik nwaanyị dị mma lọlọ Gloria nwaka ego adọba ọdịbeze dalụ ọdịbeze nwanyị dị mma eletrik nwanyị ọma ezi nwanyị bụ ugwu di ya ya bụ chialedi CWO St. Peters Catholic Church n'Ọnịcha ya bụ chialedi Police Affairs nke ndị Ọnịcha n'ọbụ nye bụkwu Secretary General ụmụ nwanyị ndị afa nke Ọnịcha do ogolimalụ obi dị ya daalụ Chukwu ji ọmụmụ chọba mma o wee mụtali nya Prince ọ dị n'aka Adaọga ọzọ bụli ego na China ka onye ọzọ bụli ego CEO Business Multiple Nigeria Limited the Prince George na China ebele nwanne ibu ike Prince Avamefu na Adaọga Dada Big Fish dike CEO Adaọga Sinwil Oil and Gas Nigeria Limited CEO Adaọga Pure Water Nigeria Limited CEO Adaọga Supermarket Nigeria Limited the Royal Son Anyakene Igbo Tonye Dada Big Fish Onekwe Dada Big Fish Igbo Tonye Dada Big Fish Prince Shima Enes Adaọga Oje last born Odogwu na Greece ayakekene yi enole ya Adaeze Ruth Adaọga Ada na-edu kwanu Ada were agaba Ada ọnwa na-etiri ọrọ ọnwa ezi mụ keneli ya ezi nwanne ya Honorable Dennis Ogweri nwa
amadi maka ibe mụ na-eme n'obodo afa niile ọ na-alụ ụzọ ọ na-agbapụ mmiri ọ na-etinyesi ọkụ ndị afa na-enwe aṅụrị ọnọdụ NS Nwafọ Chairman obodo Enugu Chief Jonas of Vacancy oyimo ogwefi ndị afa n'afa n'Enugu ọgaranya ya bụ CEO African Convention Nigeria Limited ogwefi Christopher Okeke nwoke osisi nke dị afa niile ọgaranya nwoke osisi were gaba nwoke osisi were gaba ọnwa na-etiri ọla niile ọnwa na-etiri Igbo nwanne m ọnwa dị n'Igbo dị n'oyibo Chief Dominic Ogudu owele n'ụmụlụ mgbe ọgaranya owele ọzọ dịbọ Chukwu n'ụmụlụ mgbe oyimo owele ebube ndị ụmụlụ mgbe dalụọ oyimo owele n'ụmụlụ mgbe owele n'ụmụlụ mgbe ọnwa dị n'Igbo dị n'oyibo ọnwa chekadị ọgbadị na-ese ndị afa oji nwata ma ọkọnwa ndị afa so na-eke mọfịa ọnwa enwe oyoko ọnwa dị n'Igbo dị n'oyibo ọnwa chekadị ọgbadị na-ese ndị afa oji nwata ma ọkọnwa ndị afa so na-eke mọfịa Igbo gbali ego ọma titikololo mgbam kololo titikololo mgbam kololo ka agbali na-ekwu akwa ọnwa tinye ịbadị wotigo n'obodo m titikololo mgbam kololo ọnwa dị n'Igbo titikololo mgbam kololo titikololo Is your boy, DJ S Shine Best International.
Otra nsogbu ji wee karịa ya. Nsogbu ji wee karịa ya. Ilu na-alụ ulio. Ha nwere UPU. Wili Progressive Union. Ịbịazie na n'ọzara. Ha nwere OPU. Ọzara Progressive Union. Ịbịazie na Agụewe. Ha nwere OPU. Ọha bụ Progressive Union. Ịbịazie na Ọmụka. Anyị nwere ADU. Anyị nwere AIU. Anyị nwere AFU. Ọ bụrụ ndị na-anaghị sotu ekewa amụka, ole ka unu ji ekewa? Ndị amụka unu kasị. Ụmụ amụka n'ụka na-ajụ. Anyị nwere aka ndị na-anaghị ji wee bi n'amụka, wee biri n'ụbanye. Ọ dị mma. Ije. Chibike Waluwele. Romanus nwanne m. Ya bụ akụ enwe ebe. Obere nwa chigụnyere ike n'obodo. Ego si oke na-azụ ya nwanne m. Ọnwa egbule gị ya. Ife obere gị ya akụ enwe ebe. Chibike Waluwele. Chibike Waluwele ya bụ akụ enwe ebe. Romanus ya bụ akụ enwe ebe. Chibike obere nwa chigụnyere ike n'obodo. O jere egbu gị ji egbu onwe nwanne m. Eke bụ gị na-azụ afịa. Chibike Waluwele. So na ndị ka obodo dị mma. Ụmụ amụka oruo m. Ndị nne ji oruo m. Ebezie na amụka. Ebezie na amụka. Ọ dị mma. Site n'ịfụnanya ya ka mma. Maka na ebudo gị ọganiru na-adị. Ka ewepụ ndọrọ ndọrọ mana ife ya dị mma. Ka ewepụ esemokwu mana ife ya dị mma. Ka ewepụ iro nyasị mana ife ya dị mma. Ka ewepụ anya ukwu mana ife ya dị mma. Ka ewepụ sinsimsi mana ife ya dị mma. Na nnukwu ewe. Obodo dị mma ka ike n'okoro dị n'obodo. Aha, ndị nwe obodo. Obodo dị mma ka ike na-agbọghọ dị n'obodo. Aha, ndị nwe obodo. Obodo dị mma n'oge na gị ikorobịa. Aha, ndị nwe eze. Obodo dị mma n'oge na gị ikorobịa. Aha, ndị nwe obodo. Ikorobịa bụ ka bịa ka emezie n'ụbanye. Agbọghọ bụ ka bịa ka emezie n'ụbanye. Ọ dị ka ọ dị na gbogbo. Na-abụ amụka ga-eyi nwanne mma. Mana ugbu a ebe ka ụtọ nwanne gabara. Na-abụ amụka ga-enye nwanne aka. Mana ugbu a onye agafere n'ogbe ọzọ ogbe ya gbajie. Na-abụ amụka na-ezebe nwanne. Mana ugbu a ndị be anyị na-esu nwanne ya imi. Ife fụrụ ka m na-ekwu a. Ka nkeleta oyibo ụmụnne labụ bafụrụ onwe fa n'anya. Ndị amụta ole ndị ka m na-ekwu. Yọngwe Wike Chukwu Yọngmonio na New Delhi ya lezi nwanne ya. Isili nwa dị mma. Isili nwa dị mma mekere ya. Amụta gosi aga ya bụ erigwe agwụ agwụ. Yala yọngụ ndị mọ ya dịrị mma. Ndị amụta orubekele ụnụ ndị ọma. Nwama afọ na si ya nọ ya dịrị n'ụgbọ n'ụwa. Onwe bụ n'ụnụ ife bere ụnụ. Ije. Amụka bụ obodo ọma. Obodo Chukwu goziri agozi. Ụkwụ gbara ịdọ dị na amụka. Ojukwu fere na amụka. Ife dị mma dị na amụka. Kwa ndị bi n'obodo emebigo obodo. Ndị ọbụrụ ede emebigo amụka. Ndị ọbụ mmeghi mmeghi emebigo amụka. Onye ekwu eziokwu asị n'okwulu arụ. Onye mee mma asị na o mere njọ. Onye mee njọ asị na o mere mma. Wuru wuru wuru
akarịa n'ụba anyị ị na-aka azụ akarịa n'ụba anyị siri egbugo obodo anyị ndọrọ emego obodo anyị gbuo akarịa n'ụba anyị ndị kpama ndị ekweghị anya butere anyị nsogbu ejighị ukwu AIU asị n'ọma mme AIU kwuo efi asị n'ọma mme ọ bụ gịnị ka a na-azọ dị ha igwe ịnọziri eme igwe na-asị obodo ịnọziri eme Izu Highnessio igwe kaneti obiri onye mgbe ịnọziri eme mezie m ụka ka ọ dịka ọ dị na gbogbo mezie m ụka ka ọ dịka ọ dị na mkpụrụ igwe na-achị obodo biko mezie m ụka ka ọ dịka ọ dị na gbogbo ụmụamụka na-afụ n'ibu ụnụ n'anya ụmụamụka enyere ibu ụnụ aka ọ bụ enyemaka ka eji mara amụka na mbụ ọ bụ ịfụnanya ka eji mara amụka na mbụ onye kpata ego n'obodo ya biko nyetụ nwanne ya onye fụrụ ụzọ n'ụwa too kụziere nwanne gị ụmụnna nwa ezu akụ egoro n'anya ukwu ya anya ka anyị nwee obi nwanne ọganiru ka anyị na-achọ ebe nwere ịhụnanya ebe ahụ ka udo na-adị ebe ịhụnanya eze ọganiru na-agba ọsọ ka anyị mezie n'ụba anyị ka ihe wee dịrị anyị mma ụnanụlụ ya ndị amụka ga-ewepụ ndọrọ ụmụ amụka ga-ewepụ ndọwasị ọkwụ ụlọ teriela m ụka ya mere n'udo abịa ndị amụka ga-ewepụ aka enwe n'ofe tupu ọgụ aka mmadụ onye kwu eziokwu n'obodo asị n'okpuru arụ ka ewepụ agụgọ ndị agụgọ adịrị mma ndị ọbụ mmeghi ọkwụ na-egbuga amụka na abụọ ndị nze na-ekwu eziokwu mana ugbu a ụfọdụ ndị nze na nnaka azụ ọ bụ onye ka unu na-eme ọbama na mma ya na kọmenta na-achọ ya na ife onye bịatara n'elu ụwa obere izi ya bụrụ mana ife na-agwa ụnụ bụ na amụka ya adịrịrị mma ife na-agwa ndị okwu mmehie bụ na amụka ya adịrịrị mma ndị amụka anyị chọrọ udo igwe na-achị obodo anyị chọrọ udo maka na udo ka mma ebe udo dị ọganiru na-adị ife ọma na-eme n'ime ọhịa anyị chọrọ udo amụka anyị chọrọ udo maka na udo ka mma n'ụwa ya ngozi adịrị ndị chọrọ dị mma na amụka tupu ya gozie ndị chọrọ ọganiru na amụka Chinenye eze dibịa ọ ga-adịrị gị mma n'ụwa iso na ndị na-emezi obodo jide ka iji nwanne m Chigozie nwezidegwe dozisa na akọngwe ya bụ nwa Chimereze iso na ndị chọrọ ka obodo dị mma ife mere gị onwe gbule gị ọnwa Chimereze ma Chigozie nwezidegwe ma dozisa na akọngwe ụjọ ekwughị iji ekwu nwe ha ejebe n'ihi elu nwanne m ebere Chukwu nwa amụka ya ọgụwa Igbo kwupụta dike jeze mba na amụka iso na ndị na-achọ udo na amụka ndị amụka gịnị na-eme ụmụ amụka ọ bụ gịnị na-eme n'obodo na abụọ amụka ga-abụrụ nwanne oyibo mana ugbu a ndị amụka na-abụrụ nwanne oyibo iwe eze odogwu iche ize odogwu ga nọmba n'odogwu imeta odogwu gbata obodo ezobe gị osi eze nweze afurugbe parakọ nwanne m parakọ n'ọnụ m ekene gị nwanne m iso na ndị chọrọ ka obodo dị mma
asasiro. Ije. Arụ ala karịala. Mmewu akarịala nọ na mụka. Mmewu akarịala nọ na mụka. Ka njọ mụ na ajụjụ. Asị onye gbata ego n'obodo ya ga-egbuo nwanne ya. Asị onye bụ injinia, ya were injinia zigbo nwanne ya. Asị onye bụ lọya, ya were lọya lọgbuo nwanne ya. Asị onye bụ barịsta, ya gbawa nwanne isi. Ife furu ka m na-ekwu ahụ. Mmegbu adịrọ mma, mmegbu adịrọ mma. Ife onye metara, o were isi ya buru. Ndị amụka ka ndị ọmụ na-ajụjụ eji akwụkwọ achị obodo eji ime agụrụ akwụkwọ achị obodo ọbamamihe ka eji achị obodo na mbụ ndị nna nna ya ha chịrị nwoke ọfụma wee chịta ya mma ma ha agụghị akwụkwọ nwadị alụ chịrị nwoke ọfụma mana ọ gụghị akwụkwọ Otolu Chifu, o chịrị nwoke ọfụma mana ọ gụghị akwụkwọ. Eze Afukpe rụrụ ọrụ na mụka mana ọ gụghị akwụkwọ. Uche ka eji achị obodo. Amamihe ka eji achị obodo. Ije. Ụmụ amụka ndị jere udo ya dịrị nụcha. Onwe gburu nụcha onye n'ụwa. Ifeọma ga-emere ya. Ojoro egbu anyị ji egbu onwe ya n'ụwa. Iri nuru ka ihe eje. Ụgbọ ndị ọma ga-abụrụ anyị. Ụmụ amụka. Ejebe ejebe. Anyị naba naba. Anyị nọ n'iru. Onye mme n'azụ. Anyị nọrọ n'azụ. Ọ na-emeli iru. Is your boy, DJ S Shine Best International. Ego mmiri na samo, ego mmiri. Ego mmiri na susa, ego mmiri. Ego mmiri na samo, ego mmiri. Ego mmiri na susa, ego mmiri. Ego mmiri na samo, ego mmiri. Ego mmiri na susa, ego mmiri. Ego balanza bego. Ifa bego ndi mmiri. Nemeze mwanyi yili mwanyi. Ife dị mmasị na mmiri abịa ije mmiri abụrụ ije nkụ ịkpasịa n'ụwa ọgwụ osimiri nọrọ tata ịkwanye ndị mmiri bụfa ebuli ibu bịala ego ụwa ha mmiri eze nwanyị yiri nwanyị egwu ọbala zebegwu mmiri na dị mma mmiri na sụsọ ife lụlalụ n'enu ụwa mmiri ka ga-eji wee sa
agbala sibe ndị okulu mmiri wee sibe kolowu barụnụ ọkwa mmiri ka ọ ga-ejizi ọnụ na-ekwutọ mmiri kwutọsị mmiri kulu mmiri nwa mmiri eze nwanyị bịa osi na mmiri adịghị ilo ego mmiri ka nna yozi ego mmiri bịala n'ụwa ego mmiri na-ọdọju eju ego mmiri na-ọdọgwu agwụ ego mmiri ọ na-asa mbụ ego mmiri ọ na-asa ụsọ nne m eze nwanyị kwatala n'egwu ọtala ibu ibu n'ụwa ka mmiri maka ego mmiri amaka ego mmiri nọdụ agwụ ego mmiri nọdụ arụ mma enwe mmiri adọkwọta ego mmiri nọ na-asụ ụsọ ego mmiri nọ na-eju afọ isi na mmiri nọ na-akọsi ego mmiri ka anyị na-elizi ife chukwu deli na nne ga-eme nne m eze nwanyị ga-egwu na-ebili ọgbagote na egwu na-ekpọghị inye agbala nze ego mmiri na-odechu echu ụzọ mmiri abụrụ ụzọ nkụ bọyị nwa mmiri ngwarute so ka igwu okwu na mmiri n'ọbụ bụ eze mmiri osi mmiri ọka anyị na-eje okwu mmiri ọka bịa ka igwe na mmiri ọka eze agbochi ma na-emelụ m ibe mmiri ọka si ayochi m ibe melụ m ya obi na mmiri ọka eze senite nne m obi na mmiri ọka eze bịa n'ebe eze nwaanyị nọ osi na mmiri edewe ilo inugo okwu n'ebe eze nwaanyị kpatala anya ego mmiri ibe ọma dị na mmiri onye aka ụmụ ịchọlụ dị ya ezigbo ibe dị na mmiri onye aka na-ayọghị wele ezigbo ego mmiri bịa ụgbọga n'iruo ego mmiri ọka anyị na-achọ ego a ga-ejizi ụmụaka ezigbo ego ka anyị na-ayọ n'ibu ya anya ego mmiri n'ọsọgbu onwe nne m n'ebe eze nwanyị bute ego mmiri obi na mmiri ata eze kpọtala anya ya mmiri ego mmiri ọka na-ayọ ndị mmiri akali okwu ya bụ ego oyibo nne m ego mmiri asọgbu m akali okwu bụ ego oyibo nne m ego mmiri asọgbu onwe ego mmiri ego a ga-eji lụ n'ọba ka anyị na-achọ m tigbari tebụl nwoke m ọbịa na-ebute nwoke Timari nọ n'ịbụ nwa mmiri ọbịa kwụrụ agwụ ego mmiri ogideli ọbịa nwa mmiri ọ na-akụ ọta nne m ọbịa ibe agwụ ego agbala nze na eze mmiri agbala nze ego mmiri ọ ka na-ayọ nne nwaanyị gbatala anya ya ego mmiri iji nebreti nwoke m chọrọ ego mmiri nne m eze nwanyị kwatala n'egwu ọtala ibu ibu n'ụwa ka mmiri ife maka ego mmiri amaka ego mmiri nọ na-agwọ ego mmiri nọ na-egbo mba Chief Nnamdị Nnalue Mayor of Agulere Mystic Man bụ onye mmiri eze dibịa na Agulere enwe mami wọta ka egwu na-akpọ enwe mmiri edekwọta ife mekwa n'ezigbo oyiri Chukwu Emeka Ọkalafụ enwe eze nwanyị Sọbali nne mmiri ekene mmiri nne na-ebute akụgo Sọbali nke na o jere obodo oyibo wee buru akụ wee nnata Naija Chukwu Emeka Ọkalafụ mmiri enwe ilo na igbo arịa mmụ egwu ọgbala nze na-ekwu ego mmiri nya ka anyị na-eli ife menezi ọyịwa Chief Chukwu Ebuka Nwankwọ ọzọ nwunye nga onye isi anyị ọcha jide ebube ọbala tụle dibịa
ọsọ n'isu anyị ọcha ngwa mami wọta ekele mmiri ego mmiri ka anyị na-erili ọzọ bụ ịnyanga ekele mmiri ọzọ n'isu anyị ọcha ọbala tụle dibịa ekele mmiri ego mmiri ka anyị na-erili enwe mmiri nọda kwọta na mmiri nọda enwe ilo ekwe balese nọda ego ego mmiri ya ka anyị na-eri Chobego Igbo, ụwa na-efe ego. Chobego Igbo, ụwa na-efe ego. Chobego Igbo, ụwa na-efe ego. Oyimu Chobego Igbo ife ego na-eme mmadụ erika nne n'ụwa ikolokwu sie ma o nwere ego n'ọnya bụ ozu dị ndụ n'ụwa eji ọnụ etinye azụ n'ofe ego ji bụlụ isi mmiri n'ụwa akwụkwọ eselu ndị nwụrụ anwụ ife omelụ mmadụ erika nne n'ụwa akụ na-esi obi ike akụ na-edozi obi n'ụwa ọnya bụ ije ego akwa na-ebele ego n'ụwa esika onye na-eso n'ụwa ka na-ekili n'ọnya bụ onye nwere ife n'obodo onye ji ego ka na-agbala odibo maka na ekie na-ekwu okwu akụ na-esi obi ike mekwa ife anya na afụ nnụ maka na ụwa na-efe ego nke anya fụlụ ka ọnụ ga-ekwunu ego yiba dejeleti n'ụwa n'ọnya ka mfụlụ kwuo o ji ego n'ọnya nwe mba oyimu Chobego Igbo, Chobego Igbo na-efe ego. Chobego Igbo, ịkpata ego nọnsensị ana maka nọnsensị n'ụbịa mụbụ nwanne nọnsensị n'ụbịa mụbụ nwanne Chobego Igbo, ego bụ mma nwoke n'ụwa Chobego Igbo, na-efe ego ejebe tata maka na obuzi ike ụmụnna na-achọ onye ga-emezu ego ewu fa odogwu wee batakwelu fefi n'obodo bajezie egolibenu ịkpata ego nọnsensị ana maka na nọnsensị n'ụbịamụgo funu ya ka ego ji bụlụ isi mmiri akwụkwọ selu ndị nwụrụ anwụ ifo mela nyerika
nwoke yi pachi pachi na-aga n'ụzọ ndị mmadụ fịa fakọbi ọnụ ife nwoke na-afụ n'enu uwerika okwute na-akpọ mmadụ n'uwerika nne mana ịda n'enu uwe ikunie onye dalụ kunie n'ụwa nwe mmeli onye dalụ na niju nọ mekunie kuni ụmụ ibe n'ọnya ka emelile emeli o ya bụ ije ego n'enu kedu ife fulukwe onye ji ego ka a na-echi echichi n'obodo maka na ụbịam abụrụ echichi ego bụ mma nwoke maka na onye ụba deje leti n'elu ụwa ka anyị nọ ije ọgaranya bụ ije ego ijebe ife kpọrọ igwurube atụrụ mgbe o lụziri n'omume ị ga-afụ na onye dị ofu agụ dị ndụ ka anyị mma ụmụ ibe na-akụ na-esi obi ike akụ na-adọwa okwu agwa ego oyibo na-etigbu nọnsensi ụmụnna na-awanye n'obodo nwanne m bụ na ịka kpatara ego oyibo nnu ịkpata ego nọnsensi ana ịkpata ego mekwa ife anya na-afụ maka na ụwa na-efe ego nke anya fụlụ kọnụ ga-ekwunu ife fọpụrụ n'anya kafa ga-ekwuo ya ka njisi onye dị ndụ chọba ego n'ịchọta ego n'elu ụwa nọnsensị ana oyimụ chọba ego chọba ego oyibo n'elu ụwa chọba ego oyibo egbukwa n'oge n'elu ụwa enekwa n'anya n'azụ mgbe ị na-achọ ego oyibo ịchọta ego nọnsensị ana chọba ego oyibo ebe si ga-egbu ewu onye ụba gburu efidebe ụwa wee kụba ka nne n'ụwa maka fe na-efe ego n'ụwa nke fafụ n'anya ka fa na-ekwu n'ọnya bụ ego oyibo action speak louder than words ya bụ ije ọgaranya chọba ego oyibo injinia Chike Nwemenike Bilin ọchịọra nwenye ndị owu Mogin Nigeria Limited na Portugal na Lobilien ọchịọra na-echela anyị ọfụma gaba n'iru n'ịga dị nkechi ife mena onye kachukwu Kanụ Power Link na Abuja aka na-emelụ m ọgọ n'egwu onye ọlụmba jide ebube Power Link onye ọma n'ịga dị nkechi Sir Victor Nwaribakụ akwụgo onye wide mmiri odogwu nwa n'ochilechi kedu maka Nnamdị Chukwuka n'ọnya bụ idika onye idika wu nwa Chinemelụ onye ndị owu jide ebube onye Samwabezume Ọfịafulego onye Ọkịja Ọfịafulego n'Ọkịja Ọfịafulego bọlụnụ ma Ọfịafulego onye Ọkịja n'Inwere ife menala njanụ ko Loading Garden ebe anyị na-elife Ọfịafulego n'Ọkịja Mr. Monda Akunia egbejeje ọgụ n'Itenasa onye Itenasa n'Igadi
Ife meneze Parkinson n'obeledu obele nwa niile ebe agụ mbọ obodobo nwa obeledu jide ebube Injinia Chidi nwafọ bilio omenife ndị owu Chidi INEC ga-adị nwanne mmadụ abụrụ ọyị ya ife menife dị nweji m Best Impression Group Limited nweji m n'ochilechi ike ndị owu ji dị ebube nweji m onye nwere ya nwere ife ife mena maazị Tochukwu ifi ọnụ odogwu na-epe mpe na China onye ụmụnze nwanne mmadụ ga-adị odogwu na-epe mpe ji dọla eme ọgọ o jikwu ma paụns eme ọgọ ọtọpụpasụlọ ya lụnyanụ onye ụmụnze n'ochilechi bọlụnụ mụ na-epe mpe odogwu na-epe mpe odogwu na-epe mpe onye ụmụnze n'obi na chinko onye ụmụnze odogwu na-epe mpe nwanne mmadụ abụrụ ya onye ụmụnze n'obi na chinko olubaga n'isi bịa odogwu na-epe mpe odogwu na-epe mpe onye ụmụnze n'obi na chinko maka n'ụwa na-efe ego ịkpata ego nọnsensị ana maka nọnsensị na ụbịam bụ nwanne nụ ya ka ego ji bụrụ isi mmiri oyimụ chọba ego oyibo chọba ego oyibo n'ụwa na-efe ego chọba ego oyibo ego oyibo bụrụ nọnsensị ịkpata ego nọnsensị ana ijiri ego nọnsensị amali Chief Kenneth Obi ọlọntọ n'ọbụ ife adịrọ ka nwanne mmadụ chọba ego oyibo n'enu San Franco Golie Aneliaku Junior odogwu nwa onye ndị owu His Majesty na-akpọ ya inenu chọba ego oyibo Chidi nwamba na-efo New Crystal Communication onye na-edo na Nnewi His Majesty na-akpọ ya onenu oyimụ chọba ego ịkpata ego nọnsensị ana nọnsensị n'ụbịamụba ejima na-etigbu okwu onenu chọba ego oyibo Prince Monsude Nọsọ Highness na Abuja ife adịrọ ka nwanne m Chief Chukwu dị ude agba ego nkịtị na ndị owu onye gozuru nnekwu mma ụwa na-efe ego chọba ego oyibo oyimụ chọba ego ịkpata ego nọnsensị ana chọba ego His Majesty onye ọrụ Is your boy, DJ S Shine Best International.